Ọhaneze ndị Igbo, ekelekwa m unu. Afa m bụ HSM Ọbataobie Akajiọfọ n'ala Awọmụkwụ n'ime Ikwanọ, Abia steeti. Ọ wee ihe mere na isi ka m ji bata n'ọnlaịn bịa gwa unu ihe na-aganụ. Omenala bụ ihe ọma. Omenala bụ ihe nna nna anyị ha mere. Ana omenala bụ ọganiru. Onye fụtala omenala nọ ihe ọjọọ. Omenala abụrụ ihe ọjọọ. A na-enwe ọtụtụ ihe n'ime obodo na-eme ka obodo na-aga n'iru. Ma ndị nọ na Amerịka, ma ndị nọ na Dubai, ma ndị nọ n'obodo ndị n'iche n'iche n'ala ndị ọcha. Ịhafụ omenala be unu mebe ihe ọzọ, ndị ichie agbawa gị ụgwọ, ala agbawa gị ụgwọ. Abụ m Akajiọfọ n'ala Awọmụkwụ. Si ka m pụta na soshal midia bịa kọwara Igbo ndị be anyị, ndị na-achụ ụzọ, ndị furu efu, ndị mmaga ebe ha si pụta. Nwere si ka m pụta taa bịa kọwaranụ ihe bụ omenala. Omenala bụ ihe nna nna anyị ha mere eji elekọta obodo. Ndị na-achọ ọrụ eweta ọrụ, ndị na-eme biznes ha na-aga, ndị na-arụ na kọmpani na-enwe promoshọn. Ị ga-afụ na mmadụ jos nọrụ, a na-afụ ya n'anya. Ihe ọbụla ọ na-eme ọ na-aga. Gụnwa na onwe gị ajụba ese, kedu otu nke gị ji dị iche? Mana ọ bụrụ na nke gị dị iche, nọọ ihe ị kwesịrị ime, ị nere eme ya. Ụka bịara, omenala ala n'ebe anyị. Ndị ọcha were ụka bịa egwu anyị 419, buru ndị ichie, buru ara obi na-agụ, buru nnukwu mmụọ niile nọ n'obodo anyị, busasịa, bupụ, were Kraịst ụka nye anyị. Ana m asịkwa na Kraịst bụ ihe ọjọọ, maka na asị na onye asị ka o jide nke o ji abụ na nke o jide mma. Mana asị na anaghị agafe ọfụrọ ebute ozu anụ. Anaghị ezuru ike n'azụ ugwu. Ihe na-ekwe abụ ụmụ anyị niile nọ n'obodo oyibo, ma ndị nọkwa na Naịjirịa. Nna asị ụmụ Abia steeti, mainly ozi anwa na-agarị ụmụ Abia steeti. Ebe ọbụla anyị nọ, ị na-achọ otu ị gị ji lọta ebe nna gị, maka omenala nwụrụ anwụ n'ala Abia steeti. Anyị na-eme omenala. Ịchọba obodo na-eme omenala, ị ga ka otu ọnwa Anambra nọ, otu ọnwa ewe Enugu, otu ọnwa Ebonyi nọ, Abakaliki, a na-eme omenala. Imo steeti na-eme omenala, mana Owerri ahụ omenala nọ n'Abia steeti. Maka ụka anọchigo ebe niile. Ndị ichie na-agba gị ụgwọ, ala na-agba gị ụgwọ, a na-enyere gị aka, mana ị na-ere echete ha. Kedu otu ị chọrọ iji je n'iru? Maka na a sị na aka na-achụ àjà anara akwa ọta. Ihe m na-agwa unu taata mbụ Eke n'ebe anyị, na-asị nwoke, nwanyị, okenye, nwata nọ n'iro na-achọ otu oge iji dozie ndụ ya, okoto oge iji mee ka akara aka ya dị mma. Bịawa na Abia steeti, Ụmụahịa. Ị ga-ejoku onye a na-akpọ Akajiọfọ HSM na ya abatago obodo ka ime obodo anyị ka obodo anyị dị mma. Ekele m unu ala Abia steeti, ekele m unu ala Naịjirịa, kelechaa ụmụ anyị niile nọ n'obodo ndị n'iche n'iche, were na-asị ihe ọma ga-emelụnụ. Ya gaziere unu.